Modu won sign one madano. Mubika wana joko, and me chilling and a chilling and over with Akuroko voko, Ekilam Gekilatu Keroshi, Nari Amno Mangama, Muez Osimo Madaya, Kiko Yogo with the Vijiki. Mubika wana joko, Hopiara and Bamjo, Jekwezo Kunezum, Mogundi Rono with the Vijiki, Njomugamu Sebo Gatorni Meshwanu. Yabiaria Tomanchi Monmano, as some Nanjomugamu Sebo Gatorni Mesho with the Vijigema. Oh, ye Bahumam Nuzo, Osiki. Munye ne nwa ga emera je mogo meze wijike isi anaga do yo jeshiro were amemme ba de ne ndemro nwa chara chara ndu wo imu neze nwike nwugama e bia ya to ma chitu sashi mo onwere onwe yo go weze nwande dem o rikole bokoro na ka ngwere je o da bagwa na ko mo da chachu ko cho kama gbo bo bli lare ngbari kwa maga gide bo na holu go iko tibru n'okwu doja okwu apeka no mu na gaje gbivo mu na akari okwu akotere obi wile goku na ya okwu abia na gaje mo so foro mo da chachu wo cho ka mo bo bli lare ngbari kwa maga gide bo na holu go ai mo nwa haru mo na bia be mu ga na simi ke wo ko baga na njo mu ga mu sebo ga torni be shwa gam se ake nsi o mera gaje mo go weze wike bo suru mi ke na je kolete ni be na be mo go weze wike no nye nye ga na eme mo gbe nsi o lege mere go weze wike ma no osumike na je kolete ni be na be mo bam se awu ko voko kanjo no voko na eve n'okpo ni e madu na eriri eja bo suru mi ke ya nweze nwodu monu na ga laja be mbe blege bam se awu no voko gbali lara pa ja ulaga no nwogute bo suru mi ke ka hu ge egbi bam se anwo mara ahu no nwo le ga karan jogo weze wike o ri kole bokoro na ka ngwere je o ja bagwa na ko mo da tatu ko to kwa mo bo bli mi la na ngale chinaga love ko o man ke kwero ekele kwero ekele mo barande zo go weze wike we bia ya chushide gi ko go weze wande gem ibura ga love ko chushide gi ke onye nye he meghiri choma akpachi tokuru onwogute ni ihe di ibere duo mme onye nye he meghiri je go dwanwu nya chibe jogo weze wike nwe zo sai mo mara okpupa ni je ke jaria okpe ni je ke japi okpo ni je ke jasu egwu kwego rubo shotobo iga shago tobo go weze wike egwu obi na eme na mgba ahwa o ogejere odalala na hwebo go weze wande dem nwe zo sai ogiri na eze nwuga mike obo baga na asene mgbagbo na njo mumuru ma menjo ma mezoma ya inweze nwodu mbonu ọ bụrụ ka ụwa nwọjwa ara nji onwe ha kpọrọ ma ihe n'onwe ha katabalado go weze wiji no na ihe ọzọ ekwego no chara chara o rikolo bokoro na ka ngwere je goja gbagwa na puno mu weze ọsa enwe mada wewe ga gara na gara akpatara ifo megbu n'ike gbogbo no ya inweze nwodu mbonu ni da asim na nji onwe ha mu sebo ga tor n'ime shwana e biara ya tese shi tomanchi mọnụ ma n'onwe ihe kerekere ha iwere ego gị alụta onye ihe o kweghị zu ori ọnwa ga na sigi ike nwa na jokpo baga n'izu ya inweze nwodu mbonu onye nye ga dene ime iga na ejido iga na eji ekirikiri o mụrụ nwa tobe o kweghị zu ori ọnwa ga na sị ọ bụrụ na ọ bụghị mmọgụ nwa amụma ngo gwo meze nwiji na aga lare ma na ebe he no no bụ nke amụta mara ba ga ebumunu na ebe mekweni ndị omu ga amụ sebe ọ ga tọrọ n'ime jogwo meze nwa ndị mmadụ ọ begi ji onye nye nwụ ọ ga na-agba n'ọrịa ka ga na sị na ji na agba amụnye amemme ji gbawuru mụnye ọba anwụ na eliri ji na aga ogele ka ọ bụ gị na nweze chelele nwude nwosa nwe madando ụzọ mada na je onye na-agbara gị na bụ neta nya zọ tesa manụ gị ajara jara ọ bụ kacha ma ojiri agị n'aka tarịnụ mweze ọsa nwe mada akpụrụ okwu ofu ka ọ baga ịrama ji na ojigo ji eji ịnọ n'onwe gị ya na gị na ihe enweghị okwu mọgọ nọ babụrụ na mmadụ mweze chelele nwude nwosa nwe mada mụbike nwa na je okpo ga na-ekwu n'onwe m okwu